dịka achịkọbara mmemme akpọrọ 2022 matriculation and capping ceremony ụmụ akwụkwọ dị otu 175 na College of Nursing Sciences St. Joseph's Hospital Adazi Nnukwu na kansụl Anaọcha abụrụgo ndị ekwugoro na ha etozugo etozu bụ ụmụ akwụkwọ. N'ime mmadụ dị otu 120 bụ ndị malitere nke akpọrọ preliminary training mgbe ọzụzụ nke mbụ na nursing department nke ya bụ ụlọ akwụkwọ college. Mmadụ 75 ndị ọzọ bụ ndị mere nke ọma. Mana abịa na ngalaba midwifery ya bụ ndị na-anara nwa, enwere mmadụ dị otu narị na otu n'ọnụọgụ n'ime mmadụ dị otu 129 bụ ndị mere nke ọma. Joseph Egbaọcha wetara anyị ka o si gaa. bụ emume ofufe nru bidoro ya bụ mmemme bụ nke onye nnukwu ụkọchukwu Catholic Diocese nke Ọka bụ Most Reverend Dr. Paulinus Eze Okafọ nọ n'isi ya. N'okwuchukwu ya na ya bụ mmemme ka ọ nọrọ chetara ndị ọrụ arụike na aka ọrụ ha dị mkpa maka arụike mmadụ na mba ụwa gbaa gburugburu, nke mere o jiri kpọzie ndị ahụ bụ ndị na-amụ ihe ọmụmụ nọọsụ na midwife na ya bụ ngalaba oku ka ha gbaa mbọ itinye uchu n'ọrụ maka agụmakwụkwọ nakwa ihe ndị ọzọ chere ha n'iru, ebe ọ kpọrọ gọọmenti oku ka ha gbaa mbọ hụ na ha wetara ụsịsa nye ihe isi aka mgbadere na ngalaba ọrụ arụike n'ala Naịjirịa. O tokwara ndị isi ya bụ ụlọ akwụkwọ maka amụma ọrụ mmepe dịgasị iche iche ha na-abagide na ya bụ ogige ma kwee nkwa nkwado nye ya bụ ogige agụmakwụkwọ. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ahụike na Anambra steeti bụ dọkịnta Afamobidike onye kọwara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo ga-anọ n'oge eteghị aka nye atụmatụ maka iwe ndị ọrụ arụike na ngalaba ụlọ ọrụ praịmarị healthcare na steeti a. Kọwara na ndị ahụ malitere ya bụ agụmakwụkwọ na ya bụ ogige bụ ndị ga-enye aka iji hụ na akwalitere aka ọrụ nakwa ọnụọgụ ndị arụike na steeti a. Onye ji ọkwa administrator ya bụ kọleji bụ Reverend Father Jude Igboka, onye ji ọkwa provost bụ Oriakụ Francisca Atakolo, onye isi ngalaba mmụta nọọsịn bụ Oriakụ Mary Michael Ezenwụba nakwa onye isi otu ndị gụchabugoro akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ bụ Oriakụ Ngozi Onwukwuike kọwara na ya bụ ụlọ akwụkwọ bụ nke na-aga n'iru na-azụpụta ụmụ akwụkwọ bụ ndị ma nke ekwe na-akụ ma bụrụ ndị na-aga n'iru na-eme ka a na-anụta aha ya bụ ogige ọzụzụ na mpaghara dị iche iche na mba ụwa gbaa gburugburu. Mmadụ abụọ ụmụ akwụkwọ sonyere na ya bụ mmemme bụ nwaada Priska Obi nakwa nwaada Catherine Ifebuku kọwara na ya bụ mmemme ịnabata ha na ya bụ ụlọ akwụkwọ so n'ihe ukwu bụ nke megoro na ndụ ha ma kwe nkwa na ha ga-etinye uchu n'ọrụ ịkwalite ọnọdụ ahụike ala Naịjirịa ma ọ bụrụ na ha gụchaa akwụkwọ. Site na College of Nursing Sciences nke St. Joseph's Catholic Hospital Adazi Nnukwu, abụ Joseph Egbaọcha maka akụkọ ụwa ABS.